Christmas ruo Igbola village ndo sojebu Panama Plaza nọkụ na-agbakwa shop anọkụ na-akpọchi shop anyị yaba agbara ọkụ yaba agbara ọkụ anọba ihe agbara ọkụ yaba agbara ọkụ dojo show agbara ọkụ Oluwole Mamlas Balogun agbara ọkụ ime ọgbewu agbara ọkụ Ọtọpas agbara ọkụ akere make Paloma market abarok, akere abarok, ladipo abarok, mandas abarok, akbangbo, akere Trinity abarok, Oshodi abarok, Ime Arena abarok. Abata tu folelu weji abogana ya lo. Anyị ga no lime mere ka ncha ba anya. Anyị ga abeba no trouser ka ba no e ba na bule. Ka were ma bibi siro ka nye tinyere m obi dem. Chigo obi dem. Ndo so ke ba bola. Na twari ndị Igbo ọsọ. Na twari ndị Igbo ọsọ. Owo nya ga gbara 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 ọsọ. Gbara ọsọ. Owo nya ga gbara ọsọ. If ever when you born no one no born the Yaroba, no sojo babuta. Instead of Ibudo, how long you buy any Onya Buboni? If I got for Fanono, Elei, Amaibo, Elei, Amaibo, Elei, Amaibo, Elei, Amaibo, Elei, Amaibo, Igbo niile karịrị mfa, Igbo na-enyefe nlo, Igbo na-enyefe nli, ọmaka ndị ofe, olori kpọmọ, ife ka eji mara fa, olori kpọmọ, a na-eji anya afụ kpọmọ, olori kpọmọ, ofe amala 1,000 naira kpọmọ, olori kpọmọ, anasa kpọmọ eburu iwe n'obi, olori kpọmọ, abụ nasa kpọmọ kpọmọ diska, olori kpọmọ, kpọmọ awọlazi ihe, olori kpọmọ, ọmaka ndị ofe choyi, olori kpọmọ. Ego Nigeria akpọrọ ya naira ịbata n'ala Igbo ife ji mara Igbo n'ime ego original pounds na-ekpo taa original pounds Igbo niile ka na-erisi Igbo niile onye na-eri ego ase o si na ego nwanyị ịkara aka bụ ndị ka odogwu ụzọ bụrụ ala n'iri ego original pounds original amasị worldwide original pounds ego original pounds Igbo niile original osi na ego wa original ọsọ bụ iri ego original pounds original pounds Igbo niile original pounds ego original pounds Igbo niile original Igbo rụọ seaport, Igbo nwee seaport, Igbo rụọ seaport, Lagos, bye bye, Nigeria, bye bye, I know they hear, Senegal, bye bye, South Africa, bye bye, USA, bye bye, China, bye bye, Igbo ga-arụ seaport, Igbo ga-arụ seaport, Igbo ga-arụ seaport, n'aha Jizọs. Onye lalụla eburu egbe ya nwanne ekoro aba ya nwanne agbara shuga onye lalụla ewo eburu egbe ya nwanne ekoro aba ya nwanne agbara shuga ya this DJ Kuhe ya master nwa nwa akpuchi akara aka gị n'ụwa agụrụ ele gị pịawa anya kpuo something ka na-eri